Onye ọbụla dibịa marụ, onye ọbụla agwụ marụ, na-ezere enu, zere ana, zere ndị mbụ, maka ajụghị ajụ wee lie na-ebute ayaghị aya wee nwụ. Ofekene mmadụ anaghị eme ihe nke mmụọ. Okwu a na-ekwu bụ maka ọdịnala na omenala na njirimara eji wee mara ndị Igbo. Ọtụtụ ụmụnne anyị ndị na-eclaim na dibịa marava, ka m gwa unu nke bụ eziokwu. Ịbịa n'ala Igbo, onye ọbụla bụ dibịa, mana ndị a na-akpọ apụta, ha sị na ha kpụ aka ji ọfọ dị otu a maọbụ mmụọ dị otu a. Ka m gwa unu nke bụ eziokwu, mata bụrụgbuo dibịa nwere evu nwee mvụ. Ebube dibịa dịka ebube agụ. A na-eze ndị dị otu a egwu, talk less of gị na ha ịbịakọta in contact. Ịgụwa mgbaisa dibịa na mgbaisa ọdịnala, ọ bụrụ mmadụ niile ga-ezetenwu, maka na dibịa na-eze anị, ọ na-asọ ma na-edowe mgbaisa ana ịzadere ọkpa. Dibịa anaghị emekwanụ ọtụtụ ife anyị nwa bụ mmadụ nkịtị na-eme, maka na o nwere ife ọ ga-eme a na-etigbuo ya. Ọ bụghị ebe niile ka ha na-eje. Onye kpatara na ndị niile mere ọdịnala na omenala mata burubuo tọrọ atọ n'elu ụwa, bika ndụ maka nka. Nke ịbụọ dị n'ime ya, amarọ na ndị ọgbara ọfụ a na a na-ajụkwa ese, maka na a sị na agadi nwaanyị bụ ụzọ wee họwa ite na-enwe mkpọmkpọ eju na mkpọmkpọ ọkụ. Nwata erughị eru wee jụọ ihe mere nna ya, ihe mere nna ya nwere ike imekwa ya. Okoro erughị eru were ọgọdọ, ikuku buru ya, o buru ọgọdọ ya. Ọtụtụ ụmụnne anyị fete ha na-eclaim na ha bụ dibịa, mana ka m jụọ gị, all these things anyị na-afụ na social media na-akpagharị in the name of na ha na-eme ihe ọdịnala, achịara ha ọchị, maka na izete nkwu ihe a na-asọ bụ isiokwu. Ngwa, na ihe onyonyo dị ebe a maka ndị si na ha na-achụ àjà na mmiri. Mmadụ iwere efi, a live cow, atụnye na mmiri, na ọ bụrụ na ndị dibịa ma ọ bụ ndị na-arụ ọrụ nke mmụọ si otu ahụ were mee ya oge pụọ, ma ọ bụ iyi afetefu mmadụ, ọ na-ebuso ọbara na mmiri, ma ọ bụ ọ na-eme gị, ọ na-epollute the water, nke bụ na a na-agwa ngwongwo mmiri tupu ị na-eme ife too, jụọ ndị bughị ụzọ wee mee ka ha kọwara gị. Iji wee mechie okwu a, onye ọbụla dibịa agwụ marụ anaghị eme ya mgbagha, agbataghị ya n'ọsọ. Mana ọtụtụ ụmụnne anyị na-eje eje amụ dibịa amụ asatọ ọgwụ in the name of na ha bụ aka ji ọfọ. Nganga buru ụzọ, ọdụda ga-ekpere azụ. Ka ọ be nnụnụ ife ife ozi a, biko tụnyere ya ụmụnne anyị ka ha mụrụ aka. Mbụ nwanne gị nwoke bụ Maazị UC. Gaa na my YouTube page ka ị were anya gị mgbe ala onwe ihe nkiri Igbo. Ndewonu.